Biafra ekene m unu daalụ. Abịakwa m ike ọnụ ọzọ ka mba siri ike tara akpụ maka gịnị abachago m mbọsị mba si na ndị Igbo amara asụ Igbo fabido sụba na ọ jọgburu onwe maka nwanne m nwa ya na Ọnịsha ọ na-adị anụ Igbo wee bụrụ ọsụsụ mbacha anya ọga ozugbo m bachara ya fon m wee kpọọ wee bụrụ nwanne anyị na Australia afọ ya bụ Uzochukwu Timothy Israel nke the truth behind the nation Biafra wee kpọọ m wee kọsabalụ m nnọọ nkọsa tara akpụ wee sị m na onwe ndị na-emegide wee na-emekpi ya wee na-akọzi ya ọnụ na-egbu ya mmụọ nke bụ na o megheli arụ asị ya na ọ bụ ọkwa ezigbo onye Igbo o megheli arụ onwe ka ya na mmadụ si nwee nghọtafe ihe mbụ a ga-agwa ya bụ na ọ bụrụ ezigbo onye Igbo ya jee mala ebe ọ wụrụ arụ ka ọ chịla akwụ ya na ọ bụ ụdị onye Igbo chaa na o nwee confused identity na ọ bụ osu na ọ bụ uru na ọ bụ outcast na ọ mara ihe o ji soro na struggle a soro anyị wee na-anụsazi ọgụ na ọdụ ka ọ bụ onye Fulani so o sikwa ofu onye na-akụ ya ọnụ niile o meghelikwa arụ ọkọ ọnya si ya na ọ bụ bastard a sị m onye na-akọ mmadụ ụdị ọnụ a ọkwa onye isi anyị gwara anyị akọzi na mmadụ osu oru amadi outcast na onye ka ọnya ma Biafra bịa na ọ ga-eje nga life imprisonment ma ọ bụ akwụkwọ onye by hanging maka na ihe jọrọ njọ bụ alụ mmadụ ga-aga ọnụ ọchịla akịlịka jụọ na ntị a sị na a ga-ekwupụkwa ife ihe ọjọọ ikwupụ ihe bụ alụ akpụghị osirapụ m na-ekwukwe maka onye ọ na-eme omume n'ebe obube maka na ihe ji anyị arapụrụ anyị agara anọ nwayọ anyị ga na-ekwupụ ife ihe ọjọọ ekwupụ ma ya bụzikwa na ntị anụrụ o wee sị na ọ nọkwa ma dee ya ede na forum ebe fa na-enwe ọgbakọ ndị okenye niile nọ ebe ahụ na-ene anya fasịrị ya mba kai ogene ikwuzikwe n'ụdị ihe a na ikwupekwa ọnụ fa nọlụ na-ene anya ndị okenye nọ n'ụlọ egwu wee na-amụ n'ọgbịlị na ndị okenye wee nọ n'ụlọ egwu wee na-amụ n'ọgbịlị fa ekwuru okwu fa bara mba kedu ụdị ọnụ bụ ihe o nwere ụdị ọnụ a na-akọ mmadụ ọ dị mma nwee nke ada akọ o nwere nke iyi akọ mmadụ ọ bụkwasọ m iji mma ma egbe ma ọ daga ma ọ poizin wee gbu mmadụ bụ na igburu mmadụ o nwere ụdị ọnụ ị ga-akọ mmadụ igbugo mkpụrụ obi ọ ga na-akwụ alịlị ọ bụrụ onye ejidere obi aka onwe high blood pressure ọnwụọ ndị ọgịnwa bulie nwa onye ga-esi ọnwụ jechila ụdọ kwụọ ozugbo ndị ọgịnwa bulie ndị ịpụta isi na-egbunuru mmadụ achọba ndị na-egbu mmadụ isoro chụba ndị na-egbu mmadụ ma gị nwakwa so egbu mmadụ ịmakwa na-egbugo mmadụ o nwere ụdị ọnụ anaghị akọ mmadụ like na ịkọ mmadụ na-amụrụ ya n'ụlọ na ọ bụ bastard maọbụ ịkọ nwaanyị na onwere nwa welie na-akụ ya ọnụ maọbụ na onwere di ya ji enụọ di nwaanyị anaghị na-anọkọta jee jide mmadụ ya nụrụ ya ọ dịrọ na omenala anyị ọ nwoke ka ị nwere ike ịkọ ọnụ si na ọ bụ akụlụgede biko nwoke anụrụ nwaanyị anya mere onwe ya ọ bụrụ mmadụ niile maka nwoke kpọgodi anya kụjie ọkpa gbajie aka bụrụ ngwụlọ nwere ụdị nwaanyị ọ chọọ yara anụta ma ọ bụrụ na ọ chọọ ọ pụkwara anya si helo onwe ndị ga na-arụ ọchị na-anụ ọgụ maka ya mana nwaanyị ọ dịrọ like that ịbịa jide nwoke si ya nụrụ ya ka ejiri akọ nwaanyị ọnụ na onwere di maka ike ụdị ọnụ ahụ na be anyị ụmụnne nwaanyị ndị inyom baya amachi gị ba ga-ekọmuniketi tili kwụọ ụgwọ agwa gị na ikwupele ọnụ na ikwule alụ na ọ bụrụ ihe a na-ekwu ma ọ bụ ike nwaanyị na ọ na-amụ nwaanyị ịmaga ụdị ọnụ ahụ ejiri ya akọ mmadụ ọ gị bụ Chukwu na-enye nwa ma ọ na-enye di ma ọ bụ nwa onye na-amụ ebe a chọọ ịmụ ya ọ bụ na anyị dị blind onye ọbụla chọba ebe a ga-amụ ya asị onye ọbụla rọrọ onye ọbụla ga-arọrọ Amerịka jebe be Donald Trump ma Obama ma Clinton ka ọ mụọ ya mana anyị dị blind ịkọ mmadụ ụdị ọnụ ahụ Chukwu kelie ka ịkọrọ ọnụ
Chukwu ka ị na-akọ ọnụ and Chukwu ga-apọnish gị maka na ọnya nwa ka ị na-akọ ọnụ gọọ mmadụ ụdị ọnụ ahụ ka Chukwu si kee nye onye mmadụ ji aka ya ma onwe ka ị ga-eji kee ọnụ like onye zuru ori ejidi ekpechikọm ịkọzi anya ọnụ si ya onye ori ekpere ma ịma na o ji aka ya na onye o metela ome nke bụ na nwanne anyị ọ bụ half caste mama ya bụ onye be anyị papa ya bụ onye Israel iwe ejide ya na-akọzi ọnụ na ọ dị confused na o nwere confused identity na ọ bụ outcast na ọ bụ uru na ọ bụ osu wee jụọ nwanne anyị nwoke wee sị ya biko ịkọsagokwele ndị isi ya ọ sị na ọ nwekwe ndị isi ọnụ na-elu n'okwu onye ma onye ọ kọsagoli ya fancha gbachaa nkịtị nwere onye kwuru okwu na-asịzi ya nke bụ na-ekwuru okwu ekwesịkwa ịkọshọn ya ọkwa onye ahụ nọ na the same family nọkwa na the same family na esebe okwu ekpedo onye gba nkịtị na ụmụ nwanne ya na-eso okwu ọ dụrụ ọmụmụ aghụghọ ka ọ na-aghọ o gosiri na ọ na-asọpọtụ ihe ọjọọ na anụbụ ọgụ a na-egbo maka ọ bụrụ na igboro egbo ịbụkwa onye alụlụ ana bikos mmadụ na-abụ na-anụ ọgụ ịkata gafee igboro ọgụ ọ bụla ya bụ na ị chọrọ ka onye karịrị ibi gbuo onye ahụ bikos onye karịrị mmadụ ga-egbuzi niile mụnwa ha na-akwa eme like that ọ bụgodị mgbe mpempe mfu ndị na-anụ ọgụ ana m egbu mgbe anyị nọ sekọndịrị o nwere mmadụ na-eti ofu onye ihe ngata na-egbu fekwere alistin to me na-asị ya gbụọ gịnị na faditu na-eti ofu onye wee yipụ bụrụ akpa akwụkwọ m dọba n'aka wee sizi ya ngwa ka anyị nụrụ ya 2x2 onye nke ọzọ ama akwa m ndị ahụ n'ọka o wee bụkwa na m gburu ọgụ ka a ghara igbu mmadụ unu wee nọrụ na-ene anya ka a ghara isi na ị na-achụ ukwu na ụka ọ bụgodị na onye ahụ na-enye gị nri ị ga-asị ya na enyezina gị nri ahụ ikwupụ eziokwu maka a sị na eziokwu bụ unu na-ene anya maka na unu na-achọ fevọ ma ọ bụ na unu na-achọ ka unu ghara ịba na nsogbu na ịchọrọ nsogbu nwanne m ka njebekwala onwe m na ọ gbasara m mana ọ bụrụ gị ị ga-akọsakwa nkọsa ọ ya agbasakwa gị ị kwesịrị igbo ọgụ ahụ tinye ọnụ n'okwu ọ bụrụ na ị tinyere ọnụ n'okwu ahụ ị ma na aka gị adụrụ ọcha ị na-atụ egwu bikos aka gị ruru imi maka eme bọọ gị ike bikos ikwu okwu gwa onye na-enye nsogbu onye aka ya adịrị ọcha o nwere ihe ọ ma ọ ya akọ gị o nwere ọgba nkịtị ọ ga-ekwe gị okwu mana ọ bụrụ na aka gị rukwere inye ị na-atụ egwu bikos ikwukwe nke ị ga-ekwu abụọ bara ike ya ka ijire ga-ekwu okwu which means onye furu ebe a na-eme ajụ ihe gba nkịtị sokwe na ajụ ihe ahụ ndị onwe nke ọ na-eme aka ya adịrị ọcha o jire ga-ekwupụ ihe ahụ bikos papa anyị na mma anyị ha zụrụ anyị si anyị fụ eziokwu anyị na-ekwu no matter how you take unu wee bịazie ewee denye na onye ọbụla wee gba nkịtị o nwere onye gbọrọ ya ụja nwanne anyị nwoke ọ nọ na struggle since ebido struggle ọ na-atụ ụtụ ya from January ọ gbakọgo oli kwụchapụ fancha ruo na December o dekwuo akwụkwọ the truth behind Biafra nation wee wepụtakwa ya wee si ihe letena ya etinye half na struggle gụpụta ya since ahụ o ji wee lọnchi akwụkwọ ewee tajibezi anya wee na-ataji anya onwe onye ọ nọchiri ezi chi mmadụ emere nke ihu ọkwa talenti onye ọbụla dị iche iche wepụteni nke gị ọ bụla egwu ka ịma eti tibe ọ bụla mkpu ka ịma eti tibe ọ bụla mba ka ịma abụ ịbaba ọ bụla onyinyo ka ịma anyị nyọba ọ bụla akwụkwọ idebe ihe ọbụla ị ga-emegodi biznes na Biafra iwepụteni biznes ahụ tụnye na anyị chọrọ ego na strọgl anyị ikwukwe n'ihe ị ga na-eweta ọ bụrụ iwere ị na-eli nke gị ị na-elizi sọ gị ndị ọzọ akwụrụ agụ ndị na-atazi afọ anwụ ọnwụ atụ ego spend time iwezielu Biafra na-eme biznes ma iwetezi ọ bụrụ na ị chọrọ imekwe biznes na wetebe na talenti ọ bụrụ onye wepụta bido tajireli anya chọba ọnụ ị ga-akụ ya maka ị nwere spirit argument ọ bụrụ na ị nwere spirit argument ị ga-emebe argument ahụ si ya ihe a na-ese okwu nwaanyị iji mee enyi asị m si debe ihe a ebe a iwepụ ya ka ihe iji wepụzikwa n'ihe a ebe a wetakwa ya debekwa ebe ndebere nye m rizin iji wepụ ihe a ebe a o nwekwa ike onye ga ezigbo rizin o ji wepụ ya unu conclude onye ọ bụ ọzọ ịbịa
ozugbo ibidogo kwekọrịa ọnụ nne ya identity nke ana m ayọkwa ndị isi ha chịkwa na onye kọrọ ọnụ a sokweli na onye isi wee gbachie nkịtị. O kwesịrị step down because na o kwuru ihe a na-ekwu o kwuru arụ n'ọnụ ya anya nke ịkọ mmadụ si ya na ọ bụ usu na ọ bụ oru na ọ bụ outcast na o nwere confused identity ya die na ọ bụrụ ezigbote onye Igbo. A sịkwa na data agadi nwoke na-ekwukwe ihe ahụ na ọmakwa asụ Igbo, ụmụ ya mara asụ Igbo, ma nwanne anyị nwoke bụ ha bụ kasị ọ na-asụkwa Igbo ọfụma na-edekwa Igbo ọfụma. Ngwakwazianụ m onye ka wee bụrụ ezigbote onye Igbo emeghelikwa arụ ọ bụrụ ezigbo onye Igbo, o meghelikwa arụ asị ya na ọ bụrụ ezigbo onye Igbo. O nwere ihe confusion ma ọ bụ little misunderstanding, ọ bụzialị a ka eji gaa na-akụ ọnụ. Onye a unu na-akọ ọnụ kịta o nwere ihe niile agụ ama ngụgbu nwunye ọ ebela obi nwanne ka o ji wee soro na struggle a. O nwere Israeli passport, nwee American passport, nwee British passport, nwekwa Australian passport, na-alụ ezigbo ọrụ n'ọrụ comfortable n'ọkwa obi nwanne ka o ji wee na-eti aka na struggle a. Unu wee na-akpụ ya n'ala, unu wee kpugbu onye nke ka njọ bụ ọnụ ahụ. Onye kọrọ ọnụ ahụ ana m ayọ ndị isi ka a kpụpụta onye ahụ jụọ onye ajụjụ, pịa anyị ịtarị siri ike. Ọ bụ onye isi ya lituo because ọ kọrọ ihe asịsị akọ na daalụ ka emesịa.